Aga m enye unu nche ine 1 million. Na-asị na ngwa gburu na ya ekwuzikwana ọmaka gịnị ọ maka na ị nwere onye ịbụ na ọ bụrụ na ị nwere onye ịbụ onwe ga-eji iwe na-ekwu okwu. Asịgo m ụmụ ụwa gbaa mbọ ka ha nwee onye fa bụ nna Gaddafi nwa sị na onye dị 92 years na ọkwa nyanwa bụ ọgwụ ego. Ekwuzikwana nna Gaddafi ekwuzikwana ka South Africa dị onye ọbụla nọsị ya gịnị akụbigi mụ na ya ka kwufu ufu nwanne mụ na ya kwufu na drọp mma drọp ya mụ na sị o si na mmiri gbagote nnu a na-ekwuzi ya na-ekwu igbo na abụọ gịnị onye sị na ọ nwesịrị na ọ nwe nwunye mmiri akpọta ya ka afụ ya ọ sịrị bụ na ntị ka anyị nụ nke ihe mana nke onye moto kwupụta life. Calm down. What is going on here? Because of lighter. Wait, I don't understand. Wait, you wanna hook up now? What is going on? No, I my lighter. Wait, maka lighter it doesn't make sense. Cashless. Cashless. Oh, maka lighter kun yeju egbo ogalani. Okay, una na anu maka Nwachimereze. Okay. In anu maka Tozi Hotel in Abuja. Yes, I'm the first son. I didn't hear you. No, okay, my life. Then open him mama ka iko oba. In anu maka akwo kokoti walaki. You ask yourself, those people, is it because of lighter that they made it so big? My brother, nche ine nọkwa mbọsị afọ Josi na man tụkwa life. Josi o tinyela arụ akụede mụrụmụrụ fa onye ọbụla nọsi mmadụ karịrị aka ọ ndị nwere afa agwụgo mfa fejizi na be ndị ọzọ na-ama atụ be si nwere kene be ma atụ okwu Okongwu si na mụ bụ nweze abụrụ ife mana ọ mbe m ka o ji wee na-amasị atụ bie ọ chọta ya ọsị dute na iru iru jiri ube nweze na ibe na-amagweze ibe nke nke mgbe ụsọ nwa na nwezi onye ahụ ndị look at that from my house. I mentioned us ya no Don Billion Don Billion nọkwa ya mụ na Don Billion kwukwa last ọ sị na Turkish door nyere ụlọ m anụ ma m bịara sọ kwa betielu m Turkish doors ma bulletproof doors ọ Don Billion nze nna man na-afụ maka ụmụ ife water pump, many things. So why are you fighting because of lighter? You need to have name so that when someone wants to approach you, they'll be like, yes, I know this person from somewhere. Company Enugu. Akwa nwere so name nu. Akwa ilu ọbajo chọrọ. Ebe m na mana akwa na mmadụ akwa. Tozi. Ebe aka ya landed na akwụ akwụ m ụgwọ 2 rooms ebe afa. Nke na-ebu bed na abụ. Nke Tozi hotel na Abuja. Egwu eji eje ọgụ na Amagunze na Amagunze dị ọ dị so too dafụ. Amagunze dị ọ dị achịkọ m onye ọbụla niile ọnụ. Ọ bụrụ eji ụmụ ọ bụrụ egwu nwaanyị chara n'aka agba. Oil and gas. Ogede. Ulu kana chukwu. Ọ ya. Hey, nere ebi ebe a. Na president chara amụrụ ebe ọ ngwa Selina ahụ. Ebi ebe a nụ. Inwere onye ibu n'obodo nwere iyi maba atụ. Address ndị njem ụka. Can you shut up your mouth? Lighter for what? Lighter ije su na ọkụ ka ọ gịnị? Ọ lighter moto ka ọ lighter gịnị? Yes. See you. So lighter, nke gwakwa m. Ebe a bụ lighter m. Na nwezi ma no smoke without fire. Ebe a lighter m, agwa m ya na ijiro lighter eje ọkụ mmụọ, amarọ m ife ọ na-agba ya. Hey. So nke gwakwa. Agwa m ya sị fa arapụ lighter na m ga-enye ego ka na-akọ lighter. So maka lighter ka ikolobịa dị ka unu o nwere na-agbaghalị. Eh? For instance, ọgụnụ m onye mbụ. Nweze, na ọma nweze. Thank God. Onwe onye ma unu. Onwe ga-eji nnukwu unu wee nwa atụ. Ebe gwa. Eh? Mana ndị chọrọ ngwa unu tata agwa onye ọbụla gbara mbọ. Ọ bụ na mmadụ agba mbọ bụrụ ibe mbọ nwere ga-eji wee nwa atụ. Bụrụ maka na sị na ọ dọzi ya ọkwa maka na nna agba mbọ ka eji wee were m na-anwa atụ. Eh? Ije obodo dị iche iche. Ọkwa sị na ọkwa maka ọnwa Chimereze na Nsụka. Ọ gịnịzi mana ndị a nwere agosi ite aka be the kingdom ndị a many people otu ahụ imoni dem otu ahụ chukwu ụmụ ndị eji amasị atụ n'obodo biko nụ onye ọbụla gbaba mbọ ka o nwere onye unu mana a sị na mmadụ ka eji ama o nwere nke onye na-eme ọ bụgodo amụsị n'obodo onwe ife ọ na-alụ onye ala nwe nke ọ na-alụ ee ngwanụ ebe ọ bụ na ọ dị otu afọ a ee ikwu amarọ ibe isi ya aga m enye unu nche ine 1 million. Okay, it's okay. 1999. Wait, hold on. Let me get. Ya abụrụ aka ga abụrụ gị na akaụntụ. Wait, oh, you looked at your own. Ebe a bụla ego 222 lighter ọzọ. 699. Baba, no, no. Onye ibu ọkwa isi na nwere onye ibu ejizi na be m wee maba atụbeghị maka isi na nwere onye ibu ejizi na be m wee maba atụbeghị maka isi na nwere onye ibu onye mmacha ọkwa isi na azịza bụrụ ife ịzasi ile oyi were azịza tụfue chi fozi ụtụtụ ịchọba azịza ịtụfulu azịza adịzi anyị mkpa oyi mụsị onye ọkada bute yi na be yi onye keke bute yi na be yi ejizi na be nweze wee maba atụbeghị maka isi na inwere onye ibu gbambọ ka inwere onye ibu gbambọ ka inwere onye ibu onye mmadụ otu abatago n'egwu gbambọ ka inwere onye ibu ọ ga nwe onye ibu gbambọ ka inwere onye ibu inwere onye ibu n'obodo enwere